that you know where it is coming from. Yes. Hello? Enyi. Enwetara m ozi gị. Ịma mgbe ị bịara n'ọfịs ya anọghị m ya, so ha hụkwaranụ m ihe iweghara nga asa anyị imeela gị nnọọ. Chere ka m ghọtakwala ihe ikwu gị. M nweta ndidi ntakịrị. Oke ịtaga ji nọ. Oke ịtaga ji ọhụrụ. Mgbe eme n'ọsụsọ mmụọ anọkwa nga enwe ka m taga ghọtara agụ oge m hịa ka m nwee ike mere ihe m ga-eme gaa chọọ ka atakwanụ biko. Nna aghọta m ihe ime gị isi ị na-akụ egwu ịghọtara gị were isi gị foto gị weta nga were ahụ onye ọzọ si m were isi gị tinye na ahụ onye ọzọ mbugharị aha ga-akpọrọ gị ọkwa ihe ịwụ elekwentị ga-esi were isi ọta akara buru na-achọ itinye n'isi si Ronaldo ị chọrọ ka ebe nwụrụ m ihe a bịa lee nye chịkọ ọchị n'ọfịs achịwolu ọchị biko ọwụ kọl ka m mege ihe ọrị mkpa bifo m emere mbugharị ahụ even mgbe my boys na-akọrọ m ihe ha na-achị sị na ha ghọta nekpọga Photoshop shop gbukwa ego na foto ga nna ịnekwa na-eji maka na Ronaldo yi suutu gị si ka m were isi gị tinye n'ahụ Ronaldo ihe Ronaldo na-agba na bọọlụ ịgbatali ya nna mgbadị ịgwa gị eziokwu bịa ka i were ego gị by the way sef anọ m na ihe wetara nga na ọwụ 500 naira ya ọtara bịa ka i were ihe ego gị enwe ka ya gaghị arụrụ ọrụ a so ma Ronaldo na-arị mana m tiga na ka Messi ara gbachikwe gị ntị ndị a ịma na Messi jọsọrọ lụpụ nwaanyị m na-eburu oke ka m tiga na ke Asawenga ọhịa fitiri gị nnọọ ịghọtara ebe ihe gbasara bọọlụ ihe gụga gị bụta aghọtakwana m nnọọ ụdịrị ihe oyihe ahụ gọwarị mma n'ihere ahụ gị na o megere gị mgbe nna nwanne ọkwa na ahụ onye bụ bịa ụwa ka obi aga eluigwe mgbagharị anụghị ugbu a na-erikwa n'eluigwe esi ihu agaghị akọta gị biko ma na-eji otu ahụ ihe dị nnọọ anyị ma na-ekpe ahụ bet onye nwaanyị ga-enyere gị aka ihe na idiri ime jọs chenji ndụ gị ihe na-aṅa aṅụ wele ana m na-akọ nwaanyị gị ha kụwele ya ihe ịghọtara anyị tụgburu onwe gị na ashị atụwele ashị ịghọtara ọhịa mere lenụ ndụ gị iwerekwanụ ihe a na-isi ọposta na gị mee ya ugbu a na gị pụta gị na-azụ onye na-aka egwe ama na ọwa ahụ gị ọ bụ isi onye ọzọ ịkwere akwe mbugharị iwụzi onye ọkwekwe iwu onye ọkwekwe mgbagharị biko m na-abụrụ gawa biko m na anụmanụ duru ọrụ ọjọọ a biko m mere gị ebere enwekwana ihe dịka ebere na ya ngwa ji aka gị ma rụọ ya ka m hapụrụ gị kọmputa m ji aka gị rụọ ị nwere ike eleke na-akụ bọọlụ na Senegal nwere ike akwụkwa n'ahụ gị gị werezi ụkwụ onye ka eso oshi Morocco ihe niile wụ nnọọ nkwega mgbagharị onye ara bịa n'ọfịs ya bịa nọ m n'ọfịs bịa ugbu a nnụ ngwa bye bye. Now I want to call my name so that you know where it is coming from. Bịa hello ọ ma na taa Friday amehi n'ọfịs nga m chega gị biko bategwa m na ị ga-abịa n'ọfịs anyị na mgbaziri na gịnị mere ịma na loan ịbaba anyị n'anya ya ngwụla gị na ihe ọwụ mma gị nwee microfinance a enwe otu ga-esi bi na microfinance gị bụ agbaziri ego isi ji azụ ọkụkọ ọkwa na ya ahụhụ akwa anya ahụhụ anụ m na iwerere ego a na-aga enye ụmụ nwaanyị na ịbara ọkwa ka iriri ego ahụ ịgbaziri microfinance ọkụkọ isi ga-azụ esoghị ya
na ịzụrụ ọkụkọ abụọ ka ikwere na 200,000 naira mgbaziri lee akpa esizikwa ala mpaga ahụ akịmara ihe agwara family property naanị unu nwere na Owerri nga akpa esizi ya because my boss akpọọla m ndị Central Bank nyega anyị nsogbu ha sị ndị ara niile gbaziri n'ego na-achọ ịkpa achị ya na-esizi ihe niile ha nwere na ngwa na ha nwee ndidi ịgba nọ nga ha gara gị ije na agakwara gị ije ma kega akwụkwọla betelekwa na iwu nnọọ enwere ihe ṅụrụ ele otu ga-esi were nnọọ ego microfinance ịma na ihe eji enyegara pipụl aka gị wuri kọngwọrị ichena ihe eri izu mgbaziri gee ntị ka m gwa gị ekpole ihe ikwu o chere nnụnụ aghọtachamaghọta dị ihe ikwu oke iri ihe eri oke iji atụ aja na chọọchị iji elekwa onye na-eji loan eso osid loan ọwụ income Chineke ọkwụrụ ụgwọ onye nye m nọmba pastọ gị ka m kpọọ ya ka onye achị gị gaa bikọs ego ka dị iche ele chọọchị gị ga ihe a River Ministries na-ehekwa na aha chọọchị ndị waya nnọọ nwudiri aha ha na-anaghị azafụ river Niger kọ river Imo river gịnị mmiri erikwela ego mgbaziri but dagi agwara m si na ị chọrọ ya asọmpi na ịgba ya na n'igbo ole ozu na ị nwetara kọntraktị na m chere ka ịkpọghachi m azụ ngwanụ ebe ya otu chọ ka ndụ gị shedere ị gaza ahụ ihe ga-eme na ndụ gị ọ nọzikwa m n'aka by the way ọwụ m mere ya I helped you enyere m gị aka facilitate ihe niile na m nye gị tii Monday a menye gị tii Sunday onye ara Yeah.